Akọ Igbo. Nwa dị mma. Nwa nna ya ji elu n'arọ. The big boy. Big boy m. Ilulo. Iko. Ebe. Mmanụ kwesịrị egere m ya mụta nwa yiri ya. Nwa m nnọọ. Ndị Christmas a na-elu. Saa ke m ọ ga-awa iche. Akakpụrụ ya na-adacha, ya na-adakpo, ya na-adawi, ya na-adaja. Saa ke m ọ ga-ada nwe. Adọmpa obi kụrụ gị n'elu. Anyị ka nchọrọ ịgbago gị nọ n'ụzọ. Adọmpa obi kụrụ gị n'elu. Maka enwere m elefantaiti n'obi, ya wee obi mmapụ. Papa oziere biko. Oziere. Ịza ha na moto ọdụ? Ọ ya ha kwuru. Ebe ke maka fọ. Ịzọ ya nna m. Papalistic. Ebe! Ihe ka ọwụlọ. Nwa m ịgbalị ala. Ke ihe na-akpọ kaba aka nwa m. Oge eziri moto ọma dị oke. Obi n'igwe prakwa tụlee. Chineke nna onye na-eme ntọba ya ọtụ nwunye m nwoke. Mgbe nwanne nya ahụ kwana gị aka anyị na na-eri ya na-afọsi nwa ya nwoke zụrụla ya moto ụdị moto ele ahụ ya agbakọrọ egbu m ke mụrụ gị na marriage nwa ya kwanụ butere ụdị moto oke maka ya 505 nwa ka aka mụ na ya wụ ọgbọ ndanga atụresi esirala ya ke 505 mana ọdịdị ọhụrụ ka ke ihe metere oda ke etete nwanyị a ka a na-akpọ leather seat Sienna 3 finger steering. Onye nwetara sịrị na moto. Gbakọta bụ chọk observer ịbanye galop ọ na-asị gị good evening. Ma papa enye na nwe gị so wee gụwa ka m gotere nke a. Ka iwe na-aga meeting na ụmụnna. Emebe igwe kpọrọ oku, inwe ike were na-aga meeting ebe igwe kpọrọ oku. Emebe nwere okwu ala, inwe ike na-eji moto wee na-aga. Mma kpọtara gị driver ga na-ebu gị. Site taa gaba n'ihu, ị akwụsị iji okwu agazi. Imego ihe ndị ọcha na-akpọ upgrade. Ọgwụ nwe moto onye nna. Thank you. Papalistic. Ihe ka ị ga-eme blọs. Emere blọs. Isaki. Isa ndị nwe moto. Ọgwụ nwe. Alụmụdụrụ ekwe m nọ n'anụ. Mmiwe. Ọ ga-enwe moto. Chinekele. Ebe o. Ya meme. Ihe na-akpọ moto ka. Ka ndị ọcha na-akpọ automatic open door. Automatic open door. Wenta wimo ka nwere ihe 3 finger steering, leather seat, boot hubs. Ebe na-emeheke. Nke a wee ba ka na-ege. Ebe onye ọ na-ajụ n'oyi. Oyi ekwuole m na wiki. Ka m metekwara akpụkpụ ndị a. Iwe ike wee na-eti iyo. Ị ga na-eyizi jeans oge oge niile ya ka isi agụ. Onye m na nwa m ịgbalị ọ dị mma. Ihe dị ka ga-akọrọ ime a na-asọ onye mụta nwa ya azụzie ya ịhụnanya ya nụ ihe na-eji asọ onye mụta nwa ya tụfule gị mụta nwa gị nye ya golden device gị nye nwa gị golden device ya otolite otu ya were kwenu golden device a makpụrụ into golden business. Papa Sokwu. Mgbe m so unu gaba skuul nwa m went to school ya dị ka emere m ụlọ ihe ọjọọ asị azụdụ ngozichi ego ama gị went to school ugbu ị nụdị enwe akọ na uche ị nwere ike ụgba nke ị na-aṅụ mkpụrụ mmiri ara abịa gị ma ị nọrọ na sankantri ebe a na-agwọ ndị ara ma ọ bụ gị nọrọ na orthopedic ebe ịnya na meshin ochile otu ibe mevu nwa aksidenti anụrụ ebe na-ebejisie gị ụkwụ ịgịda abụ uru mana ịzọzie nwa gị ọma towards the end of your age mate gị nwee uru ya onye gwa m na m ga-agba moto na nka aga m ekwe mana enwere ike agbadị m ya mgbe m dị yọngụ m na-asị m ga-agba ya taa akpa ya echi nwụọ mana enwere m ndidi sị m ga-agba ụmụ m mgbe anyị onye ụmụ ya gbara moto wa gbabedo moto nwa m dọmbisiri biko ya kwuo ọkwa Papa ichenji medio. 70 years old man ka m ga-agbanwe Lee ka gwa gị n'efu afọ niile ahụ tara n'isi anyị oge ahụ na-azụ anyị na-aga ma ọrụ bricklayer na-ebu blọkụ na-eji ugbo na-eche ma alili nna gị ataka ahụhụ n'ebe niile igburu foundation ma ihe niile ijere jee kpaa nkụ niile kpara wee ree wee zụọ anyị echetara m ihe niile ahụ ya ka njisi ka m gotere gị nke wee fichaa gị anya mmiri ka i wee zuo ike ụwa nka gbalịala nwa m ịfate bịa enwere mmanya ọkụ m demere